Uche mmadụ anaghị adị ya njọ maka na uche bụ akpa onye ọbụla nya nke ya. Okwu ọbụla pụtara ife ọha na eze ga-etinye ya ọnụ. Igbo bụ Igbo mma mmanụ, agbụrụ ndị eze mụrụ nze na ọzọ, ndewonu. Aha m bụ Emeka Chukwuma. Ebe nwata na-ebute ọnụ mmanụ ka ọ na-apụkarị ọrịrị. Otu nwoke butere nnukwu alụsị dị egwu n'ezinụlọ ya were na-akpa alụsị a na-asị ya gbuoro ya ndị amoosu ndị ahụ na-anaghị ekwe ya na ụmụaka ya lahụ ụra anyasị n'udo, ndị ekweghị ka ha ṅụrụ mmiri tọgbọ iko. Mgbe m jụrụ ajụjụ, nwoke ahụ were na-asị na ọ na-abịa kwa anyasị ndị amoosu abịa na-akwọ ụmụ ya. Gịnị ka ndị be anyị na-akpọ amoosu ịkwọ mmadụ? E nwere mgbe ga-abụ mmadụ dinara ala ka ọ lahụ ụra, ma ọ bụ mgbe ọ ga-achọ ka ọ tete ụra ụtụtụ. Ọ dị ka a ga-asị na ntete ekweghị ya, ọ naghịkwana alahụ ụra miri emi, mana ntete nyere ya. Onye dị etu a ga-anọrọ na-eti mkpu n'oke olu. Ọ dị ka a ga-asị na o nwere onye nọ n'ime ụlọ ahụ were bịado ya aka n'obi ka ọ ghara ikuninwu. Onye a ga na-eti mkpu niile ọ na-eti. Ọ bụrụ na o tigide mkpu, e nwere mgbe ọ ga-eru ọ chanie n'ike tete. Ozugbo ahụ ọ na-etete, ọ dị ya ka a ga-asị na onye ahụ bidoro ya aka n'obi ka ọ ghara ibininwu si na mpio maọbụ n'ọnụ ụzọ were gbapụ. Onye ahụ ga-achọpụtakwa na mkpu ahụ niile ọ na-eti kwesịrị ka agbata obi ya niile nụ ya na enweghị onye nụrụ ya. Ọ bụ ihe a ka ndị be anyị na-akpọ amoosu ịkwọ mmadụ. Achọrọ m ka Igbo bụ Igbo mata tata na ihe dị etu a enweghị ihe gbasatara ya na amoosu. Ihe ndị ọcha na-akpọ ya bụ sleep paralysis maọbụ sleep demon. Ihe dị etu a, ihe na-ebute ya bụ ọnọdụ na-aga n'ụbụrụ, ọnọdụ alaghịghị ụra nke ọma. E nwere ndị bụ ndị ahụ adịghị, o butere ha ihe dị etu a. Nwee ndị bụ na ha anaghị alahụ ụra etu kwesịrịnụ. E nwere ike onye ahụ na-akpọ ụra n'elekere 7 ọ lahụ awa 2, ọ gaghị alahụ ụra anyasị niile, ọ nọrọ na-eme ihe ọzọ. Ụbụrụ ya enwe mgbagwoju anya. Ụbụrụ ya agaghị amasị mgbe bụ anyasị na mgbe bụ ụbọchị, oge o kwesịrị iji lahụ ụra na oge o ji tete. Ụdị ha nwere ike ịkpata ihe dị etu a. Ọ bụrụ na ihe dị etu a na-eme gị, ị ga-enyere onwe gị aka. Ka ị ga-esi nyere onwe gị aka bụ ịgba mbọ hụ na ị wepụrụ oke echiche na oke mgbakasị ahụ nke na-ebutere mmadụ alahụghị ụra anyasị. Ịgbakwa mbọ hụ na ị wepụtara oge doro anya ị ga-eji na-anakpọ ụra. Ị nwere ike sị na nnakpọ ụra gị ga-abụzi n'elekere 10 nke abalị, itete n'elekere 6 nke ụtụtụ. Ọ bụrụ na ị na-eme ya etu a, ụbụrụ gị ghọta ya nke ọma, ihe niile agabakwazịa, ya bụ ihe akwụsị. Ka anyị mata na ọnọdụ dị etu a na ọ na-eme ma onye ọcha, o nweghị onye ọ naghị eme. Ọ bụghịkwanụ amoosu maọbụ ajọ mmadụ na-ebute ya. Igbo bụ Igbo mma mmanụ, ọmụma bụ onye nkụzi na-akụzi na-agbazi ndị maara akwụkwọ. Ana m arịọ gị, ọ bụ taa bụ izi na-ahụ ihe onyonyo m, ka ibinye aka ebe ahụ edere folo, na-esonye anyị na-etinye ihe onyonyo ka ị na-enwetakwasị ya. Ana m ekele ndị na-esonye anyị, ndị na-ata aka anyị na-eti. Bikonu na-atụsanụ ihe onyonyo anyị ka anyị na-akwalite asụsụ na omenala Igbo, na-asụ asụsụ Igbo na-asụrụ ya n'isi. Ndewonu.